All right, I greet you, my lovely fans and friends. If I born again, Tinubu, our president, where can I be ego? Name moto jaga, name machine aga fego. Ka can't wanya kefo. If our president in use, or where can I be ego? I know what them madi ka zenku na dachi moto. Mwejua anabambi no bush mili. Oh yeah, let's count how many vehicle ojiwala aga. 1. Now I can't do. I'm a green machine. Am I why? What if engine care me? Moto kaya na go. Ne? Onya na dachi ku moto. 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, gente, 28, 29, 30, 31, 32, 33, 34, 35, 36. Ọkwa onye zenko fana dash moto na ihe ọ na-anya 38, 39, 40, 41, 42, 43, 44, 45, 46, 47, 48, 49, 50, 51, 52, 53, 54, 55, 56, 57, 58, 59, 60, 61, 62, 63, 64, 65, 66, 67, 68, 69, 70, 71, 72, 73, 74, 75, 76, 77, 78, 79, 80, 81. Watch ya our president. Careful, na nsogbu dị n'obodo. 82. Some moto na anya mbụ a president. 83, 84, 85, 86, 87, 88, 89, 90, 91, 92, 93, 94, 95, 96, 97, 98, 99, 100, 101, 102, 103, 104. Hey! Up with the Jago na China. 105, 106, 107, 108, 109, 110, 111, 112, 113, 114, 115, 116, 117, 118, 119, 120, 121, 122, 123, 124, 125, 126, 127, 128, 129, 130. Na obodo ji ụgwọ na China ihe the president na-agba 131, 132, 133, 134, hey, 135, 136, 137. Na president ji ụgwọ na China ife ọ na-anya kọntrị nwụrụ anwụ 137 ka nọ na moto na anya 138, 139, 140, 141, 142. Gee ntị ihe 142, 143, 144, 145, 146. Hey. Nsogbu dị n'obodo 140. Ọkwa ifu gị na when God want to destroy a country, onye ha Tinubu ne country ji ụgwọ country agụụ na-agụ ndị mmadụ ka president na-agba 150 convoy wele eje mmemme nwere na-ajụ ntị ọdịkwa onye na-ebi ego na mba na-agba ụdị moto makwa ego nọ na-agba ebe a na more than 1 billion o ji apụ ije. All the same person now ka ndị Igbo na-ebu moto ka o wee support ha n'ihe a na-eme
onye ka ndị Igbo na-atụgharị na ọ ga-achị ọfụma. How? Onye anaghị afụ iru gị ịma nwaanyị ọ bịara ntipịa just wọchị ya moto mmadụ na-agba. President gbanwe na-eme n'Afrịka, even Trump anaghị eme, ọsọ Nigerian President na-eme. Mmegbu dị ya n'arụ. Onye ọbụla baa n'ụlọ n'ụkwa na-apị mkpụrụ adịrị ya.